Ndị Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke taa, ka otu unu mere, mma na ụbọchị unu na-aga nke ọma, ka ụbọchị unu si na-aga, mma na ọ na-aga ọfụma. Ngwa ya abịakwala ọzọ iwetara unu ihe ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. Ngwa sonyere anyị na-ala akịkwa vidiyo dịka m na-agwa gị, na-ashịakwa ya na kọmentị. Inwe ajụjụ dosara m ya na kọment sekshọn. Ngwa ka anyị lee anya, anyị emeela anyị ka nọkwa n'isiokwu bụ iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Anyị ejila a, b, ch, d, e, f, g, gb, h na h. Ebe anyị nọzi na awụ na i. I bụkwa otu n'ime ụda ume ndị e nwere. Ngwala ọmụmaatụ i nke mkpụrụ okwu ndị nke anyị ji ya mepụta. Ọmụmaatụ nke mbụ, i na mi na i bụ gịnị? Imi. Imi bụ nke ndị oyibo na-akpọ nose. Nose. Ọmụmaatụ nke abụọ, i na t na e bụ gịnị? Ite. Ndị oyibo na-akpọ ya gịnị? Pot. N'ọmụmaatụ nke atọ anyị, i na r na e bụ gịnị? Ire. Ndị oyibo na-akpọkwana ya tongue. Tongue. Nwere ọmụmaatụ nke anọ, i na gb na e bụ gịnị? Igbe. Box. Ndị oyibo na-akpọ ya box. Ndị oyibo na-akpọ ya gịnị? Box. Ndị Igbo na-akpọkwana ya n'asụsụ Igbo igbe. Ngwa lekwa ọmụmaatụ nke ise, i na gwe na e bụ gịnị? Igwe. Bụ nke ndị oyibo na-akpọ iron. Ma mara na this igwe iron, mara na this igwe ị na gwe na e enwere kiri ike ịkpọ ya igwe. That is traditional rule. Enwere ike ịkpọ ya igwe. That is people or group of people depending. Nke a na-akpọ ụda olu, otu isi kpọpụta ya. Nwere ọmụmaatụ nke isii, e na k na e bụ gịnị? Ike. Ike. Strength or power. Mana enwekwa ike ịkpọ ya ike, bụ nke ndị oyibo na-akpọ buttocks. Then lee ọmụmaatụ nke asaa, ị na si na ị bụ gịnị? Isi. Isi bụ nke ndị oyibo na-akpọ head. Mana isi a na ị na si na ị can still be isi bụ smell. Ụmụ ihe a na-akpọ akara ụda olu bụ ihe ndị ụda olu, ihe ndị m ga-akụzikwara unu. Maka na isi, head, enwekwara ike ịkpọ ya isi, smell. Nwale ọmụmaatụ nke asatọ, ị na se na e bụ gịnị? Ise. 5. Ọmụmaatụ nke itoolu anyị nwere, ị na si na ị na ị bụ isii, bụ 6 n'ọnụọgụgụ. Ọmụmaatụ nke iri anyị nwere, ị na ri na ị bụ gịnị? Iri. Bụ iri. 10. Lekwa ọmụmaatụ nke iri na otu, ị na kwe na e bụ gịnị? Ikwe. Bụ nke ndị oyibo na-akpọ mortar. Anyị nwere ọtụtụ ọmụmaatụ ndị e nwere ike iji mkpụrụ abịdị i emepụta, mana ọ bụ ka otu a ka ọ ga anyị n'ụbọchị nke taa. E nwere ọtụtụ ọmụmaatụ, gị nwa na onwe gị nwere ike inyekwa aka ịchọpụta ihe ndị dị taa. Cheta na m gwara unu, all that na you have someone that you want me to tutor on this asụsụ Igbo. Maybe your child doesn't know how to speak, or your children don't know how to speak, or you yourself, or tụrụ anya ihe a na-akpọ ọgụ ka ọ ha anyị n'ụbọchị nke taa. Ndeewonu.